na chiji ma noka ebutechi wa benata ya loba wani kabana de sonne ebumunati wa buli why mana heri da sika ejuma ejika why mana heri da sukwa egwa ka ya gbara mi ko banando buru mambido bele why mana egwa waka ji chori egwa bele bo muna timu abali bo why man I hit the head of one not here? You would go. Why did I evidence work? I never did the work I can have. Why did I why man I want to go up on a van? Why did you get me to see Waka? I never ever been a woman at you. I mean, woman. Why man I have it as Waka? I never ever been a jika. I'm not over there, you see, when you be a why, man, I'm not over there, you see, upon your vine, why, man, I'm not going to go away, and then it's a bring the down my book on one, do I never believe? That's what I'm why go away? We don't to bring it down my book on one. I would go down there. Why, my boy, I live my trouble back. I know the woman of woman in a cow. No one over the world. Casimu, Casimir, the man. Obodo Dandalab. Obanadison, the kind of mobile. Obodo kind of man, Obodo man. Obodo Wyatt, and Ebobala, the Wobble, of Mumbelo, all what's never. I am never Tiamu over the man. I go over the man, the Lord. What will go for the world? What about this one of the more project now? And I cannot live. Evidence in Lloyd. What do I cross your daily over the man? What about me? That's what the gumbo. One naturally, one naturally. What I give one man, I see one man over the man. I am the good man. Evidence for the bomb. What you believe is going on? What you believe is going on? What you go see your name? What you go for? I'm not two brothers. What you believe is going on? The money they what will go for my what will go for my brothers? What will go for
kaide menu elumo wanye delitigi obodo be na dembe jinobia ibe janu wanye buko nwa obodo kaye no li onwa pe udagbo kaye mu bele emane ti amama emo tata magoma obodo mane ti kaya wanye eme ti adele mo obodo ka kusie yiga ayana be ti buganu nuwe Udabu akonyade kabilo belibu. Ibe janu wa ibuko mo wa makagele uwe merongosinu. Awurabela de nkusel uwada agu. Lemono wa no guragu makagele. Amuta ni mmadu mutoyozo. Yaga ida nu wa ideli tie bela de mego belibu. Nalo no da gomu ebele mo mo me gbi bo bela de wo bela ro we manu wa gay na manu nuwe ai na gane nuwe babu da se wa mama oyana mo we anya ase no na mengala evidence wa di go mane no wa bolili ayoko ayebele lemondo bodomo ayo na keji ke ogugo funzo wa oya ti mele so bule emelu mo megu obodo be ekele tuguru wa ti mele so bule duna lo itamuwe ndamuwe bodazi wacho melezo bulu ekene wonne mu ana tuyale lemu oyo modago kejeme Jagwa jana bulu timuwe wedi maga wonne wama lo itamuwenu webude tumula ekene tumu ekene wahadigo ma webu ogbo kenya agwaro nane keno emu webu ogbo kenya ebobele I don't like you evidence jike one evidence of the woman. Oh, mama, we are talking about it. I want to want again. Oh, no, you go to you. Let it go and melody. Oh, you go on and look at my open up. I am the voodoo. I am not Why do I go name? You don't believe. Gonna see the one I'm a boo. Cause I want man, don't believe. I see the one I'm a boo. All the timers will get tears. Gonna see the one I'm bad. I just want to go again. Everyone I'm walking, wait by them. They bind them. No more see the one that move. What if I'm on a bullet? We see go in the lair. Where one can I will see you? I would have been like a big old baby. Why don't you want to lose? Why don't you want to lose? Why don't you want to lose? Why don't you want to move? Why don't you want to lose? Why don't you want to lose? Why don't you want to know? Atakubana one again. Then I gonna let that one again. Advocate you will be lobby. No one in Madu will go. Would have been not they may go really. Then I did so now walk over Laro. But you go to go, I am not a man who pull up. Over the Wyatly. Where were you to look on a melody? Where were you to look on a melody? I'm not that walk over Laro. What you got to lie in a man? Don't know what you can. Let her get in a man. Let you a man. What you got to lie in a man? Don't know what you can. Let her get in a man. Let you a man. I don't know what I got my heart to wear. Why
n'ụwa o ji nwayọ n'ụwa adị emelụ arụ elu o ji nwayọ n'ụwa adị emelụ arụ elu ọbịalụla n'ọgụ elu ụlọ anyị ndị ole n'ụwa eduwe ndị so na-enye bụ nwanne m n'ụwa eduwe na ọgwa nye bụ nwanne m n'ụlọ n'uwe eduwe ndị so na-ebe na ndị so n'ọgwụ wọ́n mú ìwọ̀lì mọ́ bẹ́bí sí wọn bẹ́lẹ̀ lùgẹ́bẹ́ lọ bídégún ìwé kẹ́lọ́ kẹ́lẹ́ ìwúwo yẹn ẹ̀bùn yẹn lọ wọ́n yẹ́ ní ìsìnkẹ́rù alẹ́bà tó gbogbo alẹ́bà tí ó gbogbo nínú wa wọ́n kí mẹ́bẹ́rẹ́ ní sẹ́yìn àwọn náà Kamu aga wagi jawazi amwanu urairu Manayi na kono wano ya wukuli buli Wagu muka yibya Egu netili chimu Benani soli nemewe Echoga nini manu Ayo kudekwa wazoba Ahele yao Ayo kudekwa wazoba Nemu wabidigu Nabeti ya mama Nabeti ya anele manelu Alaji okongwelu Alaji okongwelu Alusi okuloko bowe soko kudu alaji leo Ayo nabeti ya buke ewa ebego nunu Nani sone na gwe nenu Shedu wachudo wizi Uye dike Udagwe kojere Owu chotika Wabu wafano vaelelu Wami wakwabagwe kojere Luturi deyelu Odiku mao Kamo wafano vaelelu Egwagwe kayemye Ejikele mekele gugi Wabu wakwabagwe vaelelu Wow Nade choya malakima Ejo ya nene mane no wabidigu Nade tia mama obodo muwe Ayo obodo kambi alulu Inenda yoni sekeli muruwe Kando mude Inenda yoni sekeli muruwe Kando munamni muanuluwe Ejeno wanemu Nabeche buke Idala wa no Ewa buke yemele lumwa Idala wa unabeku Ayoko Ejeno wanemu na yeno kamau Ewa buke nechili chimi Wabena dengu obelebu Wabele kane me obesirene Olo chileme Kumumbe Udawo koya leo Odugudugu na yende Obudubema de mego ebele Obudubema yali sekeli munuwe Kanu mudi Ibele yali sekeli me Kanu munamni kuonuwe Egunye bekelu wamuwe Benande na gunda beti me Emele mwe Ayo Obodo kambi alulu Obodo muwe Mwabelu wabegu wao Wabegu wanyana chiye sobie Ivo eli abia Obodo mu Mwabelu wejego biasia Wabegu wanyana chiye sobie Ivo eli abia Unavuwa na mwabelu wejegoluwa Wabamu wanyana achie sobye kunimo eli adelele Ebali bende kwa mondo kudu muwale luwa
meche to ga lilu dịka nwanne m n'ụwa onye timela zochechie n'obodo mee na ịnọ na mmanwụ egwu n'ụwa ịgbabala dị na-aga na mmanwụ gati wapụ na-aga na mma ndị obodo eze ndụ anyị nọ na mmanwụ egwu obodo m nwa bịala ụwa jegoro bịa ọbịa nwanyị na-achị ya so bịa igbo elihi ya bịa ụna bụgo onwe bịala ụwa bịabụ ụwa ahụ ọbịa nwanyị na-achị ya so bịa igbo elihi ya bịa enụrụ ya ahịa nne m etie m ka eje ganga egwu ka ihe melu mbido obele egwu n'ezie na-ejika nwanne m wenu onye chimele eze ka onye bụrụ ya ebidesi nwanne m ijogala n'ọbịa n'ụhụnụ onye chimele eze ka onye bụrụ eze n'ezie mama amụga anyị bụbụrụ papa dịka ọmụgwọ n'ezie na ya amụtakwu nwa debe ụwa bụ ovu mbe ya n'ezie n'ụwa na omerugwu ngwụsị obodo benade ka mma obele ebi ka na-eme obele gwo ka na-agwụrụ chikere ma obese na n'ụwa rie nne ọkwa ajụghị mmeli ọ bụrụ m na-eme ọ bụ m mmeli ka aka m ji mụta nwa onye chi na-eme eze nwa m ọlọ chi na-etunye ugwu emesịrị m nwa ada wee gwụọ ya nne m na uche ejuwu nwa obodo bụ uche eju ọrụ nya ya eme emesịrị m ugwu odo ka si ojugboje mmerụ obodo dị nchi ojugbo ya nwokonye mere mmiri obodo benada emego obele ebidesa n'ụgwọ nwanyị ihe amụ nwanyị mụ nwoke ebela bụrụ ka na-ebele gị ebe ọbịa na-adị na-agwụrụ gị egwu ebe ọbịa na-adị ngwọrụ gị obele egwu ebe omezi enwe ọgwọ ngọrụ ọgwọ igbo mụ na-echewọkwu mbịa n'ibe gị obodo ma o mere ngwụsị ma ọbịa na-adị so nne mma na ibe mmụ obodo mana ọka dị ya ọ dịkwa udo ji adị ọ bụrụ gị n'ụwa ayawa obodo n'ụtọ gị na babila na-esu onye ọkwụ obodo mana ya ka nne ya ibe ya emela olili na-ekarịa obodo mana orike evidence ọdịgo mma kedu maka figo nwanne m ihe mọbụrụ ịtọ ọdịgo mma ọ na-agwọ ya nwanne m onye chimele eze ọbụla eze abanye nne adịso na-agwụ ogo obere egwu ojogo ọ naghị nọ ka mmanwụ bụla apụ egwunyego nwa be egwunyebe ojogo naghị nọ na mmanwụ akọnuche amaka akọnuche ga-ebi nwanne n'ụlọ anya nne m ekwesị gị ọgwa ebere obodo mbido obere egwu anya kwesị adị ekwumekwu mụrụ egwu nsoli anya ije nụ ebuke evidence nwanne m gị onye katalụ jeme nọ n'obodo m wee na anyị nọ na mmanwụ anyị ndị obodo m ọgwa anyị nne egwu m ka na-agwụrụ oti m obodo benade emego obele ibe nne gwe nọ n'obodo m wee tinụkwa ntị ndụ onye pụta ụwa mere nri ụwa na-achụ ọgba anyị nne gaba na adịsọ ndị ka njawara obodo gaba na adị jawara anyị n'obodo mmụọ ọgba anyị na-adara Benade Sunday ọdị iji mezi anyị dị Chukwuebuka George Nnalo ahụ nwee taliwe gbulugbulu